Maazị Okeke bụ otu onye ọkụ azụ n'obodo Osita Osiri nke na-agbasikwa mbọ ike ịkọta ihe ya na nwunye ya dị ime ga-eri. Nwoke a bụ ezigbo mmadụ nke bụ na ọ na-agafe ndị obodo na-ekene ya maka na ọ da-achọ nsogbu chaa chaa chaa. Otu chi ụtụtụ ka o biniri ije nene ububo ya ma gakwa ọkụ azụ dịka o si aga. O zukwere ndị ọkụ azụ ibe ya ndị kọsagoro onu na-anata ma hụkwa ndị ka nọ n'ikpere mmiri na-akọ ya na ndị bịakwara igo azụ. Ọ banyere n'ime ụgbọ ya yara ụgbọ ya wee pụọ ka ọ jeje nene ububo ya ka ọ manụ ma o nwere azụ o jidere ya. Oge o selitere ibubo ya wee bụrụ nwa azụ bụ ihe ọ fụrụ. O ji ya bụ azụ nene anya elu nke ka mmechikwa n'obere azụ amị. Azụ a pere nụ mpenụ. Mana o kenekwere chi ya sịkwanụ na ofu nnụnụ iji n'aka karịrị 10 dị n'ime ọhịa. O kpebiri n'ime onwe ya na ọ ga-eji azụ a wee naba, mana ọ sị ka o jekwe ka ọ nwaa ka ọ makwa ma o nwere azụ ọzọ ọ ga-akọta. O wee were ya bụ azụ wee tinye na nkata wee nyara ụgbọ ya wee gawa na mmiri. Oge ọ na-agọfụkwara ndị oyi ọkụ azụ ibe ya kwa ka na-akụkwa azụ. Ha gwara ya n'ụbọchị nke taa sikwara ike o, ọ dịkwa ka azụ niile nwere ebe ha gara, o nwekwa onye na-akọta. Mana nwoke a mara ike ya nwachaa mana ọ kọtaghị azụ ọbụla. O wee kpebie na ọ ga-anaba. Oge ọ na-anazi, nwụrụ azụ a na nkata wee na-ana ka ọ na-anụ onu. Ọ nụrụ onu na-asị, "Biko onye ọkụ azụ, egbune m, tụnye m na mmiri. Ọ bụrụ na ị mee ya ihe ọbụla ị chọrọ, m ga-emere gị ya." Maazị Okeke negharịrị anya ọ maghị ebe onu a si wee na-abịa. Ọ nụkwara onu ọzọ. Oge ọ chọpụtara na ọ bụ azụ a bụ ihe na-ekwu okwu a. O wee nwee obi ebere n'ebe azụ a nọ, maka na azụ a sị ya na ọ bụ ya bụ adaeze azụ, na ọ bụ ọgbakọ ka ha gara obubo ya wee jide ya. Ọ yọrọ ya biko ka ọ tụọ ya na mmiri wee kwe ya nkwa na ihe ọbụla ọ chọrọ na ọ ga-emere ya. Maazị Okeke sị ya na o nweghị ihe ọ chọrọ, na ya na nwunye ya bi n'udo, biri nke ọma, na onwe ha zuru ha. O were azụ a tụkpuo na mmiri wee naba. Oge ọ nọrụrụ wee kọrọ nwunye ya, nke a were nwunye ya iwe. Nwunye ya sị ya gịnị? Nya bụ na ịfụrụ azụ sị gị na ihe ọbụla ị chọrọ na ọ ga-emere gị, i wee jecha wee nata n'ụlọ a wee na-akọrọ m ụdị akwa. Ngwa chi ya azụ na mmiri a ka ị gaga gwa azụ anụnwa na ụdị ụlọ anyị bi na ya achọghị ya. Maazị Okeke wee gaba na ndịda mmiri wee kpọba azụ, wee kpọba ya, wee azụ wee pụta wee gwa ya ihe ọ ga-emere ya. Na nwunye ya sịkwa ya na ụlọ a ha bi na ọ chọghịzi ya, na ọ chọrọ ezigbote ụlọ mara mma. Azụ a gwara Maazị Okeke ngwa na ya naba, na ọ naruo na ọ ga-ahụ nwunye ya na ezigbote ụlọ. Nke a tụrụ Maazị Okeke n'anya oge ọ batara wee fụ nwunye ya wee bụrụ na ha agbanwego ebiri n'ezigbo ụlọ. Nwunye ya pụtakwara mbọsị ọzọ si ya ngwa ya gawa n'ikpere mmiri ya ga-aga kpọwakwa azụ ahụ, na ụlọ ọfụ kịta anụwa na onweghị ezigbote ngwongwo dị na ya, na ọ chọrọ ngwongwo mara mma ọ ga-abụ onye bata be ha ha mara na ha nwere ego. Maazị Okeke gawakwara n'ikpere mmiri ga kpọwakwa azụ, si ya na-ekwe ihe nwunye ya kwuru, na ha chọrọ ngwongwo eji ebi obi ezinụlọ nke mara mma nke kwesịrị ụdị ụlọ ha biri na ya. Azụ a gwara ya sị ya ngwa ngị naba na ị naruo na ị ga-afụ na be gị na-edozicha gị ya. Maazị Okeke nata ebe niile ọfụcha ihe ọfụ oche ọfụ. Nwunye ya ebidokwa ọzọ, "Ị na-afụ akwa m na-eyi? Ifuru ihe onu m, ifuru isi m, ifuru iyeri m, ọkwa n'ikpere mmiri." Maazị Okeke gakwara ọzọ, azụ mekwere ya ihe ọ chọrọ. Otu a ka o megidere megide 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 ihe niile ọ chọrọ, azụ emere ya. O wee ruo otu ụbọchị, nwaanyị a bụ ajọ nwaanyị wee sị di ya na ihe ọ chọrọ kịta bụ na ọ ka ha bụrụ igwe, nye jee gwa azụ ahụ ka o mee ya igwe. Maazị Okeke wee gawa n'ikpere mmiri, maka na nwunye ya ezipụgo ya ka o jenu jee ya azụ ka azụ mee ya igwe. Oge ọ gara kpọba azụ kpọba azụ kpọba azụ kpọba azụ kpọchaa azụ pụta, o wee kọwara azụ ihe bụ mkpa ya. Nke a were azụ a iwe. Ọmarịcha azụ a wee sị, "Afọ m na gị na nwunye gị bụ onye afọ ojuju. Nke a bụ na unu ga-echi ya azụ na mkpọmkpọ ụlọ unu. Ebe ọ bụ na ihe niile m mere gị na nwunye gị, i wee mepee ọnụ O wee bụrụ ịbụ igwe bụ ihe na-agụ gị. Maazị Okeke wee naba. Oge ọ naruru, o wee fụkwa na nwunye ya na ihe niile ha nwere, akụnụba ha niile anamiena, na ha na-achụkwa n'azụ na mkpọmkpọ ụlọ ha n'ihi mmadụ enweghị afọ ojuju. Ifochakpi wọọ.